Nakuya. Oh, yeah, Nika. Yeah. Oh, yeah, Nika. Nah. Oh. Aku belum makan nanti ada kamu makan. Ini mah beli kian dulu. Itu boleh anak tua lah semua. Thank you. Ay, mama. Oka. Abala baris. Baris kete. Ora tata kai na ndi akalo. Ndi bena. Hello, besoku. Epuana la so. Ay mo adokwa. Kaya owo. Ani so ku ba na ego. Ke ma ka ndai. Ono do. Na so. Oh. Papa ndo ba ku ko. Fa ku ko na ka wa bia. Ala je se. Ala je ki dai ko. Ono ko ke ya. No. Asegini. Ayi bia maka abai nunu ka maka tata. Oya ke iji ma yeku. Ego kako. Oya dika. Iya ba nunu ti we to fungugu nyagu ego. Fungugu. Fungugu. Ya de. Ife wonde ono nemi oya siro nemi eweda. Mba. Oh, different fan dey in number first. You know, all malugo falo. Na o ko. Obi ko wa lo. Daniel. Kabo fungugu euro. Ego nwa ifo kita bụ 1 million naira. Ego ejikwa arụgwana nwa no office golani. We were ego ndo oyibo wekwa anyị ụgwọ. Ife dị ebe a kita bụ ụgwọ 1 million. Ma ọ sị na otu abụọ. Ofu ngwe 1 million. 1 million naira. Ma akwasịja n'ozu. Leta kụzianụ. Tupu ọ na-akwasị ozu. Enyu na ego for 2 million for ọ bịa ife. Ịma kwambo. Obodo ị ga-eweta 2 million. Mba. Ego dị adị n'ụlọ. Ama mmụọ mana mgbe akwasị ya n'ozu. A na-akwasị ozu ka ịdọkwa This is 1 million naira for advance. So after the burial, they'll give you the balance. Okay. We are promising you the best burial so far. Mobi bia so Paulina, makanka. Nyana, akwamozu ya abu ejesi ogu. Ha! Dem ogu guys e che. Hello. Jalo korebe zubo. Ase. Aye bido. Ya rubo mi afa baba. Ogu. Ogu. Ale jalo. Kai ba. Ogu. Ogu ka basa kendi. Ina ti papa. Oye, fene. Sa fuge ti do fuge. Ya. Ona ho do tu na che ke da mo ni su be le. Ewe wo ni go. Ta si no ko do mo ni fe. O de fe ka. Ale ko. Ono bo.
never need to just so. I'm going to be a Basara. Ya kwa. Onye di kabo. Muro onye di kabo si mu na mo kita. Yeah. Imani ba na eku. Echezo me gwa nya no. Imako na tumatu niile, alo niile mu ni ana tukita. Nkoli ife na eme no mbuki ya beti. Yeah. Imako na alo mu ni atugide. Atugide alo nke buzi na kumozu ni ewa. Okuma bugberu. Ugberu ka ye ejibulu ni e o na efe n'elu. O na efe kanu. Efe kanu. O fere jeba. E wo ni igwe eje ekwoku e na se. No ko ni aka ebu efe no ko na efe n'elu, o ko na efe n'elu. Yeah. Oya de ka. Yeah, everybody got it. Yeah. Oh, na ya ku go ni a. Abi na wa se mo wetu eji wa me ya. Eji wa we so ya bi ya. Ifugo ni a. Obo so ri ya no ko iri na ka asas. Ori ya me ndi me no ta ibulu. Maka na tomato a na-etu ya lo maka onu. Ọ bụrụ na mgbe ka bi kolobia, ọrụ eme nya ka dike. Gara esi ọkụ enwuru n'ụlọ. Mana ọ bụ na nwunye m onye, ọ kwatụrụ m alụ wee daba. Ọrụ ya bụ n'ibu nwunye. Na yo bi ni na to come so. Ọ bụ ya bụ no anọrọ ta nke nwunye m. Tie m alụ dị mma, ife wee na-aga ọfụma. Na akwa ekele. Ifu onye kita onye dị ka bụ nnọọ nwa gị. Ife na-agwa bụ na ife onye dịka na-ekwuzi bụ papa kedu ife ịchọ ka eme nna ka ọ na-akpọzi n'ụlọ ife ọ na-ajụ mbụ kedu nke a ya eme nke nwerụkwa mma nke nwerụkwa mma ife na-ekwu m na Chukwu na akwa ekele. ọ dị nke bụ ụzọ na echi maka ụbọchị a achọrọ m ka ikike dị egwu maka ụbọchị a ya dị egwu ndị mmadụ ga-mpụta n'ọgbọ amarụ na ọmụ na-akwa akwefu ndị agha ebute ya bụ ụgbọelu a ime ego na agha akwụfa 3 million naira ego ka nkụrụ ụda n'ilo ka ele ego wee bụrụ nsị ọgbọ chere nwe nke lote ofe kpọrọ afa onwe nke nwa ọgbọkụ iji esi nri na nkụ ọgbọkụ isi na nkụ onwe nke fasị nọ mmiri mmụọ ka eji esi onwe nke ọ na-adị mmiri abụọ esikwasịrị anya nri ege gasị ofe akpọrọ ya onye na-abụ nri ege nke abụrụ ka ejesibe na nkụ bụ nkwali ọkwefu ya m ụbọchị a ọ dị ka abụrụzi echi maka mmemme ya eme onye nwa ya isi ekelere nwata anyị akpọ nwa
gịnị na-eji ekechi ya anyị atọpe biya nke a gọrọ agọ na mmụọ akpa asịsa niile ihe nne mere n'isi nwa ọdụrụ ha onye nwaanyị anyị ayọ gị ka ọkụ mmụọ nsọ gị si n'eluigwe gbarata ma bịa mebie ihe a n'ike na ebube ka ebube gị rugharịa o Chineke n'etiti ndụ nwa oru a onye nwaanyị ka ebube gị na-erugharị n'etiti ya ka ike bido mebe na ndụ ya bịa tọpịa agbụ nke ejiwe jide ya anyị tụnyere igodo a ewunye akwa bie ebe niile ekechiri ya agwọrọ agwọ nwee ekereke niile akpa asịsa niile ebe na-akpọrọ ahịa na mmụọ ebe na-akpụrụ ya akpụ debe ebe na na-anwụ ya ube na mmụọ anyị asị ka aka ụta ahụ onye iro a na-agwụ ya ka ọ daba mba kịta anyị asị ka ọ daba mba kịta anyị asị ka ọ daba mba kịta anyị asị ka ọ daba mba kịta ike Chineke rugharịa ka eluigwe mepee n'isi ya enwe napụta ya n'ajọ ọnọdụ a onye nwa sị napụta ya si kepụta ya na-agwụ a kịta si kepụta ya na-agwụ a kịta ọkụ mmụọ nsọ malite n'ike na ebube n'ike na ebube n'ike na ebube n'ike na ebube mana shekere Lima ya la shandro libara hando liba mara shekere mohende lipro shekena harena onye nwanyị na Chineke ebe ọ bụ na-eti nworu eru mgbe onye ebe anyị ike kwụsa Chineke ama na aha gị dị ebube aka Chineke dị gị ama ihe tọba agwụ eji wee kechiere m nworu a onye nwanyị amalite inwere onwe ya anyị akpọkwu ọbara Jizọs anyị akpọkwu agụ ude eluigwe ka ọ bịa n'ike na ebube tọgbu ajọ mmụọ na ji nwatakịrị a na-ebido tagbu ha anyị akpọkwu ọkụ mmụọ nsọ ka ọ bịa n'ike na ebube ọzọ bịa gbuo ndị agha anyị ezoro ezo nke na ndụ nwatakịrị a onye nwanyị akpọkwu ndị ozi na-ebu agha ka a sị n'eluigwe gbaga bịagbugbo agha n'isi mara ha ndọrọ sheki libara handoe kurimba yara bashandoro bariyara hibra hando ma libara handoro inda yara bashandoro le pasetero mara shekere hande libra handore inda yara bashandoro le pasetero mara shekere. na-apụ apụ ịrụọla ọzọ mba Nneka aghọtazi nke o nwezi ka isizi eme onwe ife mme gị chee Chineke nna onwe ihe Nneka na-aga ahụ n'ala akwa ịwọla nne m mba ịwọla nne m mee onye ọbụla m bịa gwa gị ka ọ gụ na-enyiho gị ka ị mara ka m mere na ka m na-eme ka ekwentị m agwa gị ụmụ ihere mkpa m chụrụ ige n'ụba ịhụna ihe nọ nga akọga onwe mmefe ya hụna shenshin nọ nga akọga onwe mmefe ya ka m gwacha gị ugbu a ọnwụ nne m agwụchana ihe nọ m n'obi dị m oke mkpa na ma ewepụ gị ahụ nkwa ngwa kwagwụla gị sị enyi m na gị ga-ebi ebi kwagwụla gị ya sị enyi m na gị a ka o bie n'ugbu a ka m zuru ike ọ maka ọnwụ nne gị amezi ji agbazi m ọsọ n'ọnụ nke onwe ga-achọzi m ọya ọ gịnị ara onwe gị biko hapụ m aka biko hapụ m aka Chineke kebe na udu nke bụ nke a biko otukwu onye si ma nke anyị esi wee fa wee fụfụ chukwu ka ife nna anụ n'ebe ị nọ asị niile ele m ife eji wee ife enyere na akwamozu nne m nwanne m mma asịkwala ya asị elekpọ m mana nke a bụrụ aja asị maka na ịbatazi ebe m ọkali ma nchedo anwụ ma komkom ma efele ya na ụdị na ụdị afụkwozi m ezi nsi aga nwesị gịnị ka m bụrụ ọnwa ji afịa kama ọ ya na n'iyi ya na m emekwa ife ọjọọ onye kọrọ ya asịrị akụtara ya ọfụma nne ibi ikwo m uche ọkwa na ya bụ ife a Chukwu daalụ ibi m uche ife ejiwu na be m nsi kedu ife m meji wee mee n'enufu nwoke ba ya afọ akwa echi niile njekwa ebe a n'ime ebute
echi niile bụ nkwa anyị echi bụ nnekwu afịa echi ka nje kpọ ndị okpole okpole nwa ka fa bulu bugalụ nya na mụta ife n'aka m ọkwa kịta ka ido m anya kama ọ ya na n'ihi bụ omenuche kwue zobe echi niile ife ekwe na m nyele nna m anyị ekwe nye ekele m unu niile pụta isi wee rụọ ọrụ ahụ ya n'udo anyị ga-eke ego a ugbu a mana ihe m chọrọ ka unu mata bụ na enwere ihe mere m ji mee ha ọ maka ọnwụ nne m n'ihi ya m ga-enye unu niile ọnwa mmiri ofu onye werezie 6 million jikakwa nne m Nneka afọ m ife na-emeji n'isi isi gị ọka n'ọkwụ ya ka o buru gị apụgo Nneka afụrụ m na anwụrụ ọkụ a iji n'aka ị na-aṅụ emebiela gị isi ka emefe nchekwuru ife a maka gịnị ịla alụ n'aja ka m jụkwa gị ọ bụrụ ka ị chefuru oge na anyị ga-ebu ego a naanị gị ka ọ na mụ na gị ga-eke ofu otu ihe ofu ihe ka mụ na gị ga-ekete ọ ya bụ ihe ị chere gwa m onye natara ego anyị ma nga oshipụ ọkwa m haziri ihe niile ị na-akụkụ ya ị na-akọ na-ejikwa ị na-akwa onye isi obodo a ị na-akwa nna gị ị na-akwa nne chọkwụ m ime mefe nwere ike igwe anyị ọkwa ibu egwu a anyị na-eke ụtụ anyị si gbe nọdụ ebe a ụtụ anyị si gbe jụọ ọlụ abata ọkwa ị na-aghọta o nwere onye nke ya aka ibi ya nwekusigokwa o nwere onye nke ya aka ibi ya ifeko o bụrụ gị ka nọzikwa n'ụlọ ka eriele gị emegbu nwanne gị riri gị maka ihe awa ọkwa ifeko mma ị na-ekwuzi ị na-ekwuru gaa n'elu kwuru gaa n'ala ihe awa ọkwa ifeko mma ụmụnne ọ na-atụgo n'onye egwu asị ihe mere bụ na anyị ga-ana tụọ aro banyere okwu a abịazi echi amaghị okwu nye Nneka ị ga-ebu ego a na-achị ịyawa echi ebuchie ya azụ enugo ọgụ a ka m ga-ego maka ọrụ maka ndị a ha sa akụwasa otu ọ dị ha ka ọ dị mana otu i kwuru aga m asọpụrụ gị ha ma eburu ego a laa echi mebupụta ya mana ọ ka ọ dịkwa otu isi kwuo ya jikọtakwa ha aka maka onye kwuo chọkwa m ịmụ otu a nne m si nwe onye kwuo ya eso ya Ifanayo ndị isi ụka St. Paul St. Michael's biko kenja ife agwụ m ga-akpọ onye isi ụka ya ka ọ bịa ka ọ nyere m nna m
na kudesi ka mbia lotelu di geche fukani bufute fela anwe eji atunye ego. Nke ife eji eme. Ụmụ ya dịka asị na-enwere ife eji eme. Echere m na ọ dị oke mkpa. Hapụrụ unu m aka ka zuo ike. Ya. Si akwa. Onye dịka nka ihe ọbụ na-ekwu onye dịka asị mba ihe ọbụ na-ekwu onye si weta ego ka wee gokwuo ndị ashebi onye dịka sikwuru mba ka ebutekwu efele eji ata igwe ego onye ọbụla na-eme ebe ọbụla o sikwuru mba ike gwụkwara onye dịka nka ahụ. N'afọ ka na-abata kịta ka esi n'ebe enyi ọnụ bọọlụ wee na-abata ebe ahụ Aha.
afa gị Afa m bụ onye dịka agụ mmụọ. onye dịka agụ mmụọ anyị fụnọ na akị na-akwa Nna m na-akwa ife a bụ nnekwu odogwu. Nna m bụ ọnụbọgụ agụ mmụọ bụ onye ama ama n'obodo a, onye na-eme ife ndị obodo na-achọ, ọ na-eme ọfụma, ọ dị eji ụmụ ya egwu egwu. Oge ọbụla ọ na-ekpeli ya bụ maka ka n'ilu ụmụ ya, ya ọ na-eme ọfụma, ọ nnukwu mmadụ ka ọ bụ, ọ bụrụ mbele mmadụ ka ọ bụ. ndị obodo mara Obodo niile anyị bụ ezi obodo ma nna m dịka odogwu ọ na-eme ọfụma. Eziokwu na mmadụ adịcha mma ncha, ọ nwere nke ọ bịa gbuo asị n'okwu dịka ya sị na nsogbu ga-adapụtaba na m ga-ele anị ka e wee kwa anya mbọsọ obodo o ji wee nwụ. Nwanne nna m abụọ akwude wee sị na m ga-ele anị na nsị ya mba na m achọrọ nke mmadụ nwụrụ emesi ele anị. Otu ọbụla esila asị mara ife a ya eme ka ebutu ofe eji akwa ozu ọ dịghị ọgbanye mma ọ dịla ọgaranya mma na ọ bụrụ bịa mmadụ nwụrụ ozi ya na-ekwu na mmadụ efugo idekwalekwa na efukwa n'ime ya ọ nwere ka ọ dị wee gwe na mama nla anị wee gwe ya o wee sị na ọma bịa kwamozu nna m maka na ịlọmanị were m wee kwa nna m si anyị abịa na ka m kwa nna m kwere ya ugwu ikpeazụ m ga-akwere ya. Nna m daalụrị nne. Afa m bụ onye dịka agụ mmụọ mana iwere ike ịkpọ m ikorobịa n'ime Chineke maka ekwenyere m na Chineke kwụsị onye ike. asị m ka isi eme mgbe na-ekpere Jehova aka m ji chọ ka ịkọwatara onye bụ abụ m onye ozi Chineke, abụ m mmadụ dịka isi bụrụ mana e were ndụ nyefee arụ na mkpụrụ obi na mmụọ maka ihe ije ozi nke Chineke. Ife eji mara m bụ ekene ka ị bịakwa n'ebe a ime anyị bịa ka anyị nie nna ya maka na ozu adịghị eko n'elu dịka o si wee dị na ebe nne ya na-eje ụka o nwere ọtụtụ ụtụ akachara ọ ya atụ onye nwa nwere atụ ụtụ anọbọkwa nọ na-akọka bụ na onye nwe ya ejebe n'igwe ọ bụrụ na enike abụ na ojebe n'igwe kama na omume onye nwe mechara mgbe ọ dị ndụ ewesị ka ebe nọnyere dịka onye otu Chineke nwatakịrị azụ na egwu na amamihe Chineke anyị nie nna ya ka sikwana ya nọnyere ya anya ka anyị ji wee bịa. ị mere ọfụma. Obodo isi bịa ebe anyị si bịa bụ Ọnịcha. Nneka, anyị tie uche ihe gbasara gị maka ọnwụ nne gị. Anyị ekwetego otu isi wee kwu maka ike ego a gaa kee ego a. Chineke gọziere m unu biko unu niile ugbu a ka unu bịa. Ijiji ntị ike n'oso ozi ana n'iyi. Ịda ike ezi eche m na anyị nwere nzukọ ụmụnne ife mere bụ na anyị ga-eme ka Nneka mara na anyị ekweteghị ike ego na onye isi ị na-agwazi anyị na nwaanyị ga-agwazi anyị nwe ife anyị ga-emenụ ife anyị chelu ka ama obi kwuchi ife ọ chọrọ ikwu nwanne ekwube. Ụmụnne aga m agwa Nneka ya ga-emepe akpa ike ego echekwa anyị isi ozugbo mụ efe. Onye isi iwe obi ya dị njọ ọ ga-adị mma eweta ego a eke ya ụzọ abụọ onye ukwu were onye nta were. nwanne iwe ife kwurukwuru ọtọ ihe iruru elu nwanne iruru elu onye isi ka ị nwechara nzukọ a ị nwekwara nzukọ ọzọ. nna ife anyị nwanne isi acha m ọka ebe a nwanne anọrọ m ọfụma ebe a anọrọ m ọfụma mmụọ m na-agwa m na Amobi na-eme ka enweghị ife akpa na nzu nwe ife ndị akpa na nzu nwe ife ndị akpa na nzu
anyị emekwa ife onye ife na-ekwu bụ eziokwu maka ụmụazị na-abụ ka anya si achafa eziokwu uche anyị ga-adịkwu ya ahụ maka mụ na ya na-abụ anya ụlọ ndị ha yeli aka azụ ọ gaghị aghọta mana otu okeke ife ya na-emezi ndị a na-arapụzifa n'ime ife anyị eme ozugbo Amobi gbagburu Nneka ofi ya na nwa ahụ ya akpọ ihe were egbego ozugbo nnọọ jee soro Emeka mụ anyị soro Amobi anyị efie ndị a na mbụrụ ife ga-awa ndị awụ ụmụazị anyị makwa ego a na-akpa afọ ife ahụ ji n'obele ego
Ikana ebe akwa ada. Ozugbo ya, ịchọzi imegbu onwe gị n'akwa. Ozugbo anyị ma nwanne nwaanyị ọ bụrụ anyị nwaanyị ozugbo ya na-ebezi na ihe ebepụtakwa ọrịa. Ebezina ozugbo Banyak sih yang nelon loh. Ifu duro nota. Nanya sih. Anom naro. Gimwa, ijebe. Ndị nke ọzọ bụ ụmụ nwoke, ụmụ okorobịa, ha nwajicha egbe gị na hapụ ndị uwe ojii wee jide unu. Nwesị ka m bịa gwa gị akpụrụ ine ngwara gị mụnwa ndị uwe ojii jide m ahụ onye oshi bịa uju ibidokwa ahụ ga-egbe ịgara ụlọ ọbụla ilebe onwe anya maka amaghọ m ihe ị na-akwado ime ma onwego nke i mere eme ma ị ka na-akwado akwado ime. Nkwa onye gị hapụ ime gị n'azụ ụlọ pụtara nga gị na-akọ m inyo na-enweghị isi n'ọdụ ọwasị akọ shisha akọ ahụrụ ahụrụ ọwasị maka m na-adị wee enyi ọya ga-eme ka ya bekuru nwoke ụtọ bụrụ ọsọrọ gị ịrakwa nrọ ịrọhụ nrọ n'ushi kama mụ na gị na-egachi ịhụna nga nji egbe ọwụ onwe gị ka egwu nne ka ịmụ nwaanyị ka ịbụ a sị ka ịma na nna alọta nọ na nlọ ọbụla nlọ na-eme ihe ji ụlọ ọyị gị nwaanyị na-aga ịmụtara m ọhụrụ ndị uwe ojii ịkpọchi m akwana m agwụla gị ụlọ iberi iberi na-esụgharị ọ bụ onye na-echechi egwugharị gị ịnọ na-esụgharị mana ihe na-ekwu nye abụ na onwe gị dị iche eme maọbụ nke ị ka na-akwado akwado ime ọ ka gị n'ọnụ nye nwekwara ihe ị na-agbara ime anyị akwara n'ụgwọ nke ime ị na-anụ ife kwu enwekwanyere biko n'obi adịrọ nwanne m nwaanyị maka mgba ama ikwe nwa nke nwekwanyere ewenyere otu njebegodo n'ọnụlọ ama m nọ ihe anụ maka ọ na-akwado ime ngwa n'ezie ihe niile anụnwa bụ nnọọ maka akwamozu